Oh, Eze Of Mazi Godwin Kanu Idei Kanu Kuru. Oh, you won't go in because money will give that area. You give me as we here with the Oburu, Indi Charo, Unipa, Resibale, Unipa, Ohela, Cabo, Poji, Unarankuni, when you're really tanto. Udo denaro, Abanura, oh, Eze Of in that area. I couldn't come to me in the prayer. Hold on. I'm on my uncle. Yeah, I got a book. I got an apple. Yeah, I got a I got a mic. I got it to put in the pen. Answer. 1 minute. As a canyon, the good. So, looking out of the one has 1 and 9. 1 has 1 and 9. I will be cheer. Make a shot. You will share none of that on ever. Make a run, see. Out of my man. Out of my man. Out of my man.
Ah, wow. Cho, Arokibo, Mamman. Yeah. Arokibo, Mamman. Yeah. Okibo, Mamman. Yeah. Mamman. Yeah. Oh. Nzo egboro ọgbaghara n'ebe a. Eze Igbo bisi. Bụ nwa akụma n'ubi. Nwanne osim n'ubi nke eli n'ukwu ọfa. Anya na m aga ọfọ ọgba ndụ. Taa a na-ewerekwa nsụ nyachi eze arụ n'aka. Ọ ma achụ aja udo. Ndị na-aza mba abịa ebe a ma ndị na-abịa ifu Chukwu ihe a na-agasiwo nke ọma. Onye nye ya anaghị atụ ime, nye ya atụghị ime. Ma onye a na-enyekwa n'ọfọ ọga ebe a ọga elekshọn ọfas ya. Taa ka Eze Igbo misi na-enye achịkwa ya nzu a ka ọ tụọ aja ogbu egbule gwaka ukwu ọfọ. Ọ dị mma ụmụ arụ ebe ọbụla wo nọ. Onye si ya na-emebi alị arụ mebie onye ọhụrụ. Asị onwe nwere nke ya. Agodi Idei ga wee zaa Mazi Ofor ị ga weta ebule ahụ. Ọ ya anụ ya anụ. Chineke okike ọbịa ọbịa. Ara nzu. Just wait. Yeah, man. Ofor akụma n'ubi. Ofor komiti anyị dị wee ba. The Quebec is bad. I cover again. I cover it by fire. I cover it by fire. It's going here, go
Sorry, you know what I'm saying? I will choose. Yeah, mama kuya masina kego man bishop kego na akwa ke badu tu se la pati ile riwewe. Kero sura ke man bishop tu na pati yo de. Good. Okay. Kele. Topia. Dojo ya basikasike be ono. Go se kwano mmanya ọkụ ka anyị gọrọ na mmanya mmiri ka anyị were mejuọ nke ọkụ n'afọ eke afọ orie nkwọ ụbọchị ọbụla dịrịkwa anyị na mma onye iwe na-ewe ya butu mmaman ama wadoro ama ejere anyị ọchị Yes. Eze of Arochukwu kingdom. His royal mind devil. Mazi anyị hụrụ omenala mere taa n'ukwu Ofor anyị asaghachitatụlụ mazi ndị ata ha gị Abam bụ Chief Benjamin na nwa ụkwara tọtị taịtụl m bụ eze oge agbakwụ eze ọtụsị amata eze obi Bonise Arochukwu kingdom. Ok, mazi biko na dịka omenala ahụ mere taa anyị amaghị ihe nkwe gbuo ebulebata anyị hụrụ na eriri akwa ọcha n'ukwu Ofor arụ anyị asaghachitatụlụ gị ndị atụ isi omenala ahụ. Isi omenala ahụ bụ emeela point ewepụtala eze arụ ọhụrụ
ọ maka ezu arụ ọfụrụ ka anyị ji gaa nnukwu ọfụma omenala ewere akụ abacha ọfụrụ rie ukwu ọfụ iji ezi na ihe a bụ eze ọfụrụ emere rịọkwa arịrịọ ndụ eze ọfụrụ a na ndụ ya na-ahụ isi ike ya rịọkwa ọganihu ya ọ ihe mere na-eji were eburu gbuo onye bọ benụla gbuoro ukwu ọfọ gbuoro ndị ichie arụ ọ ihe nwe na-eri n'ebe ọ dịghị ihe ọdụ ukwu ọfọ na-eri na-abụghị eburu nụla masị onye mere omenala anyị na-eme na eze ọfụrụ ewepụtara eze ọbụla ewepụtara na-arụ bụ eze arụ a na-emere ụdị omenala ahụ ọ ihe anyị mezuru taa ọ ka fọkwara nke anyị ma anyị agala n'ugwu akụmame nke mbụ ọga ọfọ ọtụsị dị olu arụ nke ya nke taa ezibụrụsi mepere ya agaza aga ọfọ ya aga ọfọ n'ukwu ọfọ ya werekwa ka ya gbuo ebule ọhụ ihe olu nkwa ka anyị na-eme n'obi nkịta nwanne echi kama nke nwanne echi ma bụ ewu ma bụ ebule omenala anyị maka na ọ bụ eze arụ ọ bụrụ eze oge ọdọ anaghị eme ya agụ Maazị ndewo Maazị biko ka anyị chọrọ ịmatatụ aha gị Aba m zara Maazị Precious oge m dị n'aka chi ọmụkwanụ eze ndị otu ndewo Maazị anyị hụrụ ngụ nnọtụ n'okwu ọfọ na-eruwe ya akụ anya sị ka ịmatatụ ihe wụ isi akụ ọhụrụ rụwere taa ihe a so na one of the program eze the new ordained and crowned Ezaro. Ihe a so na one of his activities in Ria that signifies a new beginning of Aro from the new crowned Ezaro. Mazi Godwin Kanu Idei. So Maazị ya ọwụrụ n'ihe mere today wụ omenala arụ omenala anyị agaala n'ugwu akụ amere ebe ahụ gọọ ọfọ mgbe anyị mere ya n'Ikeji anyị gọrọ ọfọ si na omenala ahụ onye mebikwara anyị omenala ka omenala anyị dịrị na onye ọla mmebi omenala na omenala mebie ya ọkụkọ pụta olu gbere ya onye si na ya mebi ya onwe mebi nọrọkwa ebe ahụ gụọkwa ọfọ si Jehova ya rọpụtara anyị eze arụ abakwa na ọgọdụ a nọgọ agọsi ọbasi bi n'igwe ndị ichie arụ oyi aka ka nwaanyị bụ Maazị Anet Oti ka ọ pasị ya gọvanọ mgbe ọ pasịkwara nwa na-akpụgharị ya ma appeal ma tribunal ma ihe dum to the point na ọ gacha supreme ruo na supreme ahụ ọbasi bi n'igwe ma ndị ichie arụ ga-enye ya mmeri nwanne ụnyaahụ anyị dum jikwa ọṅụ laghachikwa na awada arụ ga-aga ọkwa ọfọ kelee ndị ichie anyị aga ụzọ mee ya ga ike kelekwa eze arụ anya nọrọkwa gaa ọfọ mbụ ya na awada nwanne ụnyaahụ kelekwa ma alesi otu aga ọza pasị ya ihe dum anyị fụrụ anyị na-eme ọka ọ na-aga na nzu na nzu ọ dị enwezi arụ ọbụla echi enwere prosidio agaza na-emegba ihe ndị a na-eme egbuolara ya nama ya na Igbo egbuolara ya nama na eze agwụ n'ọkwara agwụ onyela arụ ndị eze ma eze ogo anyị kansụl onyelakwa ha na mara uruwo ọ gaala ogo o kelelekwa arụ bịara ebe ọ ihe ndị a na-aga nke ọma ọ ganakwa abịa lọ nyekwa first New Year Isinia greetings as His Majesty ọwụ then ọ lọtakwala nke ọ lọrọ ugbu a o bido his activities by awada arụ emena ka ọ ka fọkwara nwa onu na mgbe na-adịghị anya ya o mepụga anya mara na ihe dum gbasara ihe dum eji echi eze arụ na-emezu ya ndewo Maazị ndewo gbanyana ụgbadịgị Maazị bụka a na-atụ na-eweta ezi ekene ọma ị na-ete ụmụarụ oke Igbo na mba niile dị iche iche ndị na-ele ihe onyonyo a okwu m na-enye ndụmọdụ m na-enye ụmụarụ wụrụ na anyị chi n'eze onye chi n'eze ụfọdụ ihe awụghị mmadụ dum ka ọ na-amasị ọtụtụ anya okwu ụmụarụ o nwere ndị arọ ị na-ekwute okwu Maazị Alex ọ na-arụwa bụ but we have no option Alex abala ọbara agọ dịkwa ekwutekwa okwu Mazi Godwin Kanu Idei Kanu Okoro oke ụfọdụ anaghị ọ na-arụkwawa afọ
ma ihe m na-ekwu nkwa m na-ekwewo na wo na ọjị unu hụ ide pakeji o nwere fa arụ unu mama na arụ is going supreme na arụ na-aga too high from the packages ndị nọ metụlụ unfold anyị ndị na-apụtụla na onye a na-edu arụ to the highest level in this world na ndụmọdụ na-eme na onye iwu ọbụla na-ewe ya dajụọ na abụ enwe n'eze ndewo eweta okwu ekene na-eto Adamazi TV. Adamazi TV na-agbalị ọ dị ukwuu n'ihe gbasara ihe onyonyo ụmụ arụ okigbo nọ ma n'ụlọ ma na mba ka na-ekwu ma na diaspora ha na-afụ ihe a na-eme. Anyị ndị hapụkwanụrụ mkpanye pụta na-eme ihe a pụtaghị na anyị ndị enweghị ihe anyị na-eme. Ma Adamazi na-eme ka onye na-ebo ụlọ nọ na-afụ ihe ajụm anyị na-apụta ewepụta mgbe anyị soro a na-eme ya ọ na-aga na nzu na nzu. Adamazi na-agbalị anyị na-ebu abụ ekele wo jisi ike na mgbalịwo anyị na-asị ọbasi bi n'igwe ndị chi arụ na-agba ya ume. Ndewo. Maazị Egbanya Nasa, thank you sir.